in our African tradition. Na bendocha o efe yemen nwanya si woke leave my house, leave the house. O go dey no woke ruru no. O si leave the house, woke buru akpe, move. Man ekute ife na Nigeria. As in who born you? Say you just call and say you and your husband get issue. Say leave your house. Even if na you build am. For Nigeria. If na you commit, you go. You go. If the man commit, you go still go. Na nwoke jere no wine. Dunete wine debe bia na emegide nwoke si na adorosi ano ona wine si na adorosi ano agbasa ya bụ marriage oburu nu land ya na mbano on ebu land again. Okay, make I ask you. No be person wey get lawyer the right way. Like they say they say to get to na serious money. No be person wey get lawyer go right way. People like us wey no get lawyer, how much we get for bank? We'll come go right way. We'll say go meet. But we go call lawyer. Go meet lawyer first. Make you know how much they charge. Imana he wanted divorce petition for dissolution. One of the leaves na abekebe. Onya na sekebe uku na gaba court divorce. Kodenyo ga akpolo nwa. Exactly. Ko onye ga na wuti nwa. Nya ka na akpọ custody of the children or child. Generally why can na custody? Okay, what I go generally because God believe na the children the best suited with him mafa because faka they of tender age. Mgbe Chukwu kechara nwoke, mgbe ọ chọrọ ike nwaanyị, ka ife ọ kere nwaanyị as. Help her now. No. Oga no. Na help. Na help. Na something na no ebere. Chere ka wujo okwu na something na no ebere si ya chọrọzi ibu. Enu ebere. Bụ na ebere emere ya dịrozi eme ihe ahụ. Akpọtara ya ka ọ na-eme. Ọ sị anarugodo ụlọ. Ndị be anyị ekene m unu afa m bụ Ekure Onyekachukwu. Ihe anyị nọ taa bụ Ọkụ Jehova na the name we dey record this show brought to you by Yan Contact Factory. If una sure everything dey happen like anyị wee ndị lawyer kara aka ga-agwa anyị ife gbasara ụlọ. Ọ bụrụ ha na mara ife ọbụla gbasara ụlọ, just run come here make you come learn. So anyị ya na nwayọ unu ya na-aghọta ihe anyị na-eme ebe a. As it dey be anyhow anyị anọrọ isi ogologo oyibo ihe anyị nọ anyị sụ Igbo anyị ọsụ ngiri Igbo ka unu wee na-aghọta ihe anyị na-ekwu. So anyị wee lawyers kara aka zuru ezu mara ife a na-akọ na law. As in, if you know sabi law, abeg just come learn. And if you feel say you no fit learn, carry yourself the waka dey go. So make I introduce our able-bodied lawyers none at this place. Nnambiko kedu ife bụ afa gị? Tell us your name. No. Ọmụ ka na-akpọ Prince Emeka Elvis Ezenwoma. Okay, Prince Emeka Elvis Ezenwoma, yes. Dalu, welcome. Nnambiko. Afọ m bụ Milka Benson Ojimba Esquire. Chai, nna afọ akara aka Milka Benson Nnorinne Dalu. Oga biko gwa anyị afa gị biko. Afa mụnwa bụ Chief Tochukwu Damian Ojimba Esquire. Chief, na Esquire career, me, I no sabi anything for law. But as soon as they also learn, me too, I they learn. And because of this, a lot of people don't they write to us. Fa choyi mari fefa game. Owe ife badul fa nunu. Pana adjon the lawyers because owe ka ge si we eje court fa ge meri case. Ma guputo ofu anakpo Mrs. Ebere. Ocho ko no nyelu ya aka. Gwa ya ife o game. Okay, osi. Hi, my name is Ebere. I am from Abia State, but married to a man from Enugu State. In 2012, I bought a piece of land as a single lady. 2 years later, I met and married my husband. I informed him of the land I bought years earlier, and we both agreed to build a 6-bedroom apartment on the land. We were married for 9 good years until 2023, when we decided to go our separate ways due to irreconcilable differences. We have 2 kids, and both of them are with me. Sometime in January 2024, my ex-husband brought buyers to the house to price the property that the house belongs to him alone. He is claiming ownership of the land that she bought with her money, even the house they built together. If ọ na-ajụ kịta abụ, o wee fọ ga-eme maka na ana bụ nke ya, ụlọ bụrụ nke ya na di ya.
kịta afa na-azị ebi di ya na-akwado ire ụlọ ọ na-asị ka njụ ụnụ abụ lọya o wee ka ọ ga-esi wee kpọrọ di ya jee na kọt merie kesi a maka na ọ chọrọ na ana ogoro ya n'afe mgbe ọnụbe di nụzie di obi ebere wee sizie ka ya na di ya rụọ ụlọ na ana ogota so ihe ọ na-ajụ kịta bụ kedu ihe lọọ na-ekwu gbasara ife eziokwu na ọdị ya wezi ụlọ ka ọnụ ya ekwuzi maka na o nwekwa nke mma ịma na ife dị ebe afọ bụ na ị na-anya n'ife akịta ife na di ya bụ Oriakụ di ya bụ Ọbịageli ife njekwu ya bụ na ịma na mgbe gboo a na-asị na nwaanyị adị enwe ana nwaanyị adị enwe ụlọ na ife ndị bụ nke nwoke mana lọọ bịa nebanye anya wee fụ na mmegbu dị too much na nyelụ nke nwaanyị wee sị mba na anyị ga-emenye iwu ga-efefe nke nwaanyị so enwe ebe a na-akpọ Married Women's Property Act eme ya na 1882 enwekwa nke a na-akpọ Matrimonial Causes Act ị na-anya na section 72 ya inekwa anya na section 43 and section 42 iwu ji Nigeria nke a na-akpọ Constitution. Ifo na all these laws si na nwaanyị nwe entitlement n'ife gbasalụ property ma ana ma ụlọ ya na di ya tikọtara ego wee lụọ ma wee gote so that mbọsị famekata asị na fada emezi ịma ọfa na abụ ya ife na-akpịa bụ joint ownership so fachi divorces na fada emezi the woman nwere interest na the property nwoke nwere interest na the property so ọfa na abụ ya nwoke ama mpụta nwoke taa si na ọ na-eje ili asọsị ya ọ bụ onye ori ka ọ bụ Ọbịageli sọsị ya bi since before nọ nwaanyị ọ kpatara ego ji ego ana anụtazịa nwaanyị ana nwaanyị gote alụzịa na ọsịnọ nke so ife na-agwa anyị kịta bụ fana bụ wee so gwara any right isi mba fana bụ nwedị ana all these laws mentioned kịta acknowledge the fact no fana bụ ya all joint ownership so nwaanyị jee court kịta ọ ga-ekpebu di ya ọfụma nke ife na-akị akọ chief ka ife ilo Emeka chief look at the way I'm looking at you and you're talking nonsense with your mouth. Chief Chief, kwasie na anyị nonsense ọ na-akọ nụ ka anyị wee mara. Ndị be anyị sị na ife agba n'aka na ejiri ugogbe eni ya. Ị na-aghọta? Na nwaanyị nwoke jere kwụọ ụgwọ isi ya kpọnata biya debe biya. Na ya na ya da azọ ma ọ bụ ike property o nwere ma ọ bụ na ya na nwaanyị ahụ ada arụzi. Emeka isi ebe wee butezi nke so if you na-ekwu na anụta nwaanyị na anụta property nwaanyị ejiri ekwu isi ya chief chere ka nkwuchi ife na-ekwu chief wait I am a chief you don't interrupt chief me wait chere ka wait now wait ọ bụ ifu gogwo gwa ha chegodi ka okwoda na asasa chief ka okwoda na asasa chief ka okwoda na asasa abịa na ka ọkọ na asasa bụ because if I leave chief make him talk this thing the thing why I will get in mind now to talk I fit forget abeg talk na asasa chief wait wetin dey try wetin you dey try talk na say as a woman now as dem marry me I just be like bottle water now wey dem marry so anything na just na charter I be na property you can do and undo anything you want you just anyhow you wan move me chere were nwayọ ka m jụọ gị mbọsị ahụ ejere nụta gị akwụrụ ụgwọ isi nwoke ka isi nwaanyị ka ego ego ekwuru na isi nwaanyị wee ego one ozuru ego anyị ga-eji ego ana bozuru ego eji ego ana ego na nkwụ ego na okay chief cheru if kedu ihe ị na-ekwu na asị na customary law na-asị na nwoke dị right ịkpọta onye ga-ego ana abịa na customary law abịa na customary ịghọtago ihe a na-ekwu ife awa na nwoke jere n'ụwa nwaanyị duneta nwaanyị debe bịa na-emegide megide nwoke sị na ya dọrọzi anụ ọ na nwaanyị sị na ya dọrọzi anụ agbasaa ya bụ marriage
Obrunu land ya naba. Mbanụ. Ọ na-ebu land aga ebe. Ife niile property ya niile ha nwere ebe a. Ọ nwoke nwe ya. Ọ chọgodi property e ga-enye. Ọ ya ọchị ife ya enye. Ebunye ite. Ite o je emezi gịnị? Chagodo ọnwụ ife nchikwu cha. Chagodo property se kwesịrị inye ite ngaji. Ọ na-ejibe chief ọkwa. Chief ekwa n'iwe. Ọ bụrụ ọhana. Chief ọnwụ ife nchiju gị. Ịma ka nsị afọ gị. Ime constitutional law. Ọ ndị otu gị na-abịa n'iwe. Ndị otu gị na-abịa prọfesọ be klaasị kuzi constitutional law. Gbapụ na klaasị. Jenesi Igbo. Ịpụtazịrị na-akụnya nyampu. Nna biko gwa anyị nke bụ nke a ka anyị ghọta. Emeka. Ọ maka this reason na ihe chief na-ekwu. That is why most women they buy property, they know they tell their husband. Anyị abatago n'ọzọ. Mụnwa na-ekwuzi. Because I go buy property with my money. And then you are not telling me, God, the time you say, now you get that because you marry me as a chattel. Who does that? Who does that? Ajụgo m ajụjụ ọ nwere chọrọ ịsam ya na mbọsị ahụ emere ihe n'isi gị. Emere ihe n'isi nwoke na-asa gị okwu a. Cheka nsa gị okwu a. Ọ n'isi nwoke ka ọ n'isi nwaanyị. Cheka nsa gị okwu a. Cheka na-asị okwu a. Ọ jụrụ sị mbọsị ejem isi nwoke ife nwaanyị na akwụ bride price. Eziokwu akwụ bride price. Ahụ kwụma mmanya. Ndị ụmụnna bịakwa. Friends and well wishers function ọkwa. Mana mbọsị megide. Si na ede emezi. Ọ bụ na enye chịrọ gị ụgwọ isi afọ ịkwụ. Nwaanyị ka bụ gị na nwaanyị ka bụ. Nka na anụ. So enye chie gị that bride price ịkwụ ma ngọ afọ ịkwụ. Ya bụ na everything na nachide into status quo. So simply means na nwaanyị go mgbe ọ ka dị single. Ọ bụrụ ebe ị na-ekwu na because ịnụ gị ya ife ọbụla nwezi bụ nke gị. Na nwaanyị bụzi property. Cheka nkwucha. Na nwaanyị bụzi property. Because na ịnụ gị ya therefore you go look everything. Ya bụ na mbọsị a ga-enye chịkwa gị dat ngọ. Ana nwaanyị abịa to go back to her now. So if ị ga-eme kịta bụ na ị ga-eje lose block gị. After all 100 block. 100 block ka akpọsa ebe afọ. 100 block and n'ime 100 block. Ị nọkwa ọrụ. 70 kụwa. Ogoro block si ike. 6,000 block nwaanyị tinye ebe ahụ plus anya. Ị nọ mbọsị abụrụ block. Ị ga-lose block gị ma ọ bụ ele ana afọ maka. Ị nọ mbọsị abụrụ ya bụ block. Ọ nwoke na nwaanyị nwe ya. Ma ọ bụ fala ana afọ. Nwaanyị afọ wole 70%. Maka onye nwe major contribution. Onye 30%. Akọ maka obi abele. Okay, obi abele ko. Maka obi abele kwara bika. 50%. Chief. 30%. Chief, okay, man, as a woman and you are married to this man, whether you do contribution to the house or you no do contribution, you are entitled to that property. Okay, in this case now. Okay, even when you don't contribute. Mba. Ekworo na nka. As a wife. Okay. In that marriage, yes. Your husband buy property. I don't agree for this one. The law is that as a woman, both of you you are entitled to the property. Nka na-ewute m. Mba, ọ bụ na nwaanyị etinyere ego taa na ma ọ nọ mee whatsoever. Na only the man get am. How? Divorce. Nwaanyị atinye ego. Mba, etem o wee. Nke nwaanyị na-enwe. Nke patikọta ego gote because chief na-ekwu ogwe chief is talking. Chief kedu ogbu gị? Kedu cap gị? Okay, charo. Chief na bịa. Eme chief na bịa pa na bịa ba na bamba. Ogbu ama chief. Esquire. Ama chief. Chere ka nwunye chọrọ ikwu. Okay, na ebe nchọrọ ikwu. Na etu a nwoke si wee je nụta nwaanyị. Kwụ ụgwọ isi adunatia. Ọsọ biti ebe niile ọ nwere to nwoke because na ndị nwoke ka ọ nọ. Na mbọsị o megide si na anụ nwazi. Nwaanyị anababe nne ya. Ife niile bụ nwoke. Okay, if I ikwu kita ka njọ, if I ikwu kita, make I ask you something. Chief Charo, make I ask you something. In that case, ọ ga-adị wrong na nwaanyị were ana gwa ụnọ na-akwadozi nne nwoke zochie ife a niile. You know what made the man know because she know say last she go be run gbara aka na. It simply means ihe na-agwa anyị kịta nwaanyị nọ na-akwado ịnụ di and owe property owe as a single lady. Ya gwana di ya maka adi ama ma owezie ka o si wedagharịa divorce set in. Okay, because before no the properties own. There are women that are in their husband house and they have properties the men don't know. Because I no go tell you tomorrow now I tell you say I buy property and at the end of the day you can't collect her.
because of say you marry me as shatter why be. So why I go tell you? So if money ha na-ekwu simply boys and two no ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị na-asị asị. Exactly. Gbasara ife property No ha one were. na-ekwu ọ bụ nwoke ọ bụrụ nwoke na nwaanyị ka ọ sị asọ na nwaanyị just decide ịdị na-asị asị. nwa na-ekwu For nothing. nwaanyị ọbụla na-ego property ezuzi ya Maka gịnị? maka na nke ya nụ ya tinye ego ọ bụ nke fa na-abụ nwoke na nwaanyị tịkọta ego gote ala mbọsị fa gbasa feke ya Okay. fasịkwa na fa make dịka ọ bụ n'ofu ala fele ya ka ego Okay, mana ọ wee ife na-ajụ anụkwa m na if eje gote ana fana bụ weta ego so the man ego the man mana ya na nwunye eje wee dee na certificate ọkwa ife a na-akpọ ya ewee sị na Mr. Emeka and Mrs. Chioma Nwabeze nwana at that point nwaanyị etinyekwa 1 naira kezi onye nwe that land. mba na ịma na ọ ife a na-akpọkwa Gift. Okay. enwere m ike na katakịta sị ka nye nwunye m gift ngote ana n'afịa ọ bụ sọ afịa dị ebe afọ sọ na-enwezi Okay. manọ nke ya mana the moment m weta ego m kịta si na na-eji ego ana nwunye m wetara ego m bịa tinye afa m nọmba 1 tinye afịa nọmba 2 ife ahụ document na ọ epụta echi kedu onye wee ana fanabụ ọ rafa fanabụ dị ebe afọ good document na-ekwulu onwe ya so ọ bụgo joint property it still boils ma down weta ego ma ọ tara ego mana nke m ekwere ọ bụ na sọsọ m bịa gote property kịta ọsọgoro ya bụ 100 ma 1 million gote 1 million land mụ na nwaanyị gbasaa ọ bụ na ọ tinyere ego a na-afịa dọrọ na dọkụmentị ahụ mbọsị anyị gbasa sọsọ m ya mana cheru ka njukwa ụnụ maka most of the time ifosi na ewe ihe dịka divorce they go come say alimony about wetin they dey call am settlement of property and in that case the woman no put anything for that marriage but she don dey with that man for like 10 years 15 years and it's time for separation or divorce and then you go hear alimony about settlement they will share it into 2 take half what is the law saying about that? alimony kịta alimony bụ nwaanyị na-esi ike alimony na divorce bụ ife ọ na-achọ bụ ka court nye order ka nwoke na-maintain nyanwa n'onwe ya mana ọ dịrị applicable to customary marriage sọsọ statutory marriage kedu nke bụ customary marriage customary marriage kịta bụ ịma na enwe ụzọ marriage tọ na Nigeria. Okay. We get customary marriage, we get Islamic marriage, we get statutory marriage. Statutory marriage bụ nke a na-akpọ court marriage mana ọ bụrụkwa iwu nu ngaga court ọ bụrụkwa na court ka a na-eme ya ebe a na-emekarị ya bụ na local government marriage registry. Yes. Ị gaa local government ọ nwere ebe a na-akpọ marriage registry enwere registry of marriage ebe a ka a na-eme ya ma ọkwa na ndị gba akwụkwọ na Catholic Church ma Anglican Church ma registered place of worship. Okay. Imagine na-agbago akwụkwọ under statute ife na-emezi bụ statutory marriage ife a ndị mmadụ na-akpọ court marriage. Okay, at that point nwaanyị nwezi access ya na di ya gbasa so ume ya nwaanyị adịghị agbasa nwere ike isi ka di ya na-akwụ ya alimony na-ementeni ya ibu ndị na ha gbasago ọ na-ementeni ya ya na ụmụ ya ka mba nke ụmụ ya bụ maintenance ọ na-ementeni ọ gụrụ moto ụmụ ya bụ maintenance ọ na-ementeni ọ gụrụ moto mana chief na-asị na ọ dịrọ possible na nwoke kwesịrị na-emente nwaanyị ọ debere n'ụlọ ọ na-ementeni ya abịa na kedu ife customary mana onwe ife na-ekwu ekwuchabe okay abịa n'ife a niile onwe property nwoke na nwaanyị zụta ọ joint ownership ọ bụrụ nke fanabụ mana onwe property sọsọ nwoke zụta n'afa sọsọ nyanwa bụ na afa nwaanyị adịrọ n'ime ya mbọsị ya gbasa ọkwasọ nwoke nwe ya ọsọ nke ya na nwaanyị tịkọ aka wee ego contribute ego wee ego statutory marriage na-ekwu nke a mba nke a wada ma customary ma statutory as far as na fanabụ tinye ego gote nya bụ ana mana nwoke gote danya fa nwaanyị fanabụ nwe ya. So kedu ife anyị na-agwa ebere anya na asị ebere sendere anyị meseji ya jebe na court o ruo court na ọ ga-ekpebu di ya je claim na onwe share na this property she get share for this property. So chief kedu ihe isi na customary ife na-ekwu bụ na abịagodi ọ bụgodi na ebere tomorrow gaa na customary court ga-agba ụkwụ agbasa ya bụ alụmdi na nwunye sọsọ ife a ga-emedebe bụ court inye ọda ka reform dụọ bride price ahụ a na-ekwu okwu settlement of property na customary court.
Okay, not a cocoa settlement of Mba no. Ya bụ na agwa gị na nwanyị na Okay. arụsị ya na ọ bụ nwoke nwe ebe niile. So because Na property enwere ike ọ bụrụ ite bụrụ ọkwa ebunye ya. settlement of property no dey customary court make she go like that. Ọ bụrụ ọzọ etu ọ dị. For wetin? Mba, ife a ga-eme Abra m ndị dị na n'ụlọ ka ịghọta ya na-eme. Ebe gị go native, ịma native law and You custom. know the funny part? Me, The native. funny part sef be say no be only say she get land o. She even contribute for For the building building the of house. the house. And then we dey forget one thing. Mana Okay. ka ndị a nụtara ya ọ gburu ihe ọ dị onwe. Chief dey calm down. Calm down, I'm One going to important calm. thing wey everybody dey forget now. Children dey inside this marriage. Okay, where children So don wetin dem go stay. do the children if you side the house? Nwoke ga na-ahazi n'ụmụ ya. As You why take you care of dey the children now. take What care are you of them? saying? How? O weta ọzọ, arabụrụ enu na-take care of Okay, children. wait, make I ask this question. Oh. If the man sell the house because say na him with him wife put money, he go sell land. Ese gịnị? If the The man house dey sell hang for house, air. no problem say na him with him wife build am. If he sell the house, he go sell land. No, the house hang for Or air. the He go house, sell the go- house he go for sell air. house. How you wan sell land? How you wan sell house without land? ya ka m ji sị gị ya dị elu uzo blọk ọ tinye Okay, ya dey ya lose elu uzo blọk ya It bịa gaba means he demolish ọ bụ all na that mba ground. No, the ọ house masị hang ezi for m ya air. ya mana ya ji elu uzo blọk ya gaba Oga, Mana ebe comot the part wey be your own. Carry bulldozer, carry am go. So, mana- Onye obi gị na-agwa gị. Carry bulldozer, carry the part wey be your Eh? own. Onye obi gị na-agwa gị. Mana As ka the njukwa chief. ka njukwa o. O were nwaanyị mma. I know this lady very well. Her papa get money. Like her papa get money. In fact, she had 2 cars before she got married. Hmm? Now, finally, she don't marry the man. And you know, be a better woman wine. Love nebu wine, they go where she no know. You can't give the husband one of the Range Rovers, make it they drive. Somehow, the man can't use and they carry babes. The woman can't find out, can't say she no want again. Marriage she no want. Make the man give her a motor. In that case, chief, you go say the motor belong to the man. Ngwa ka m jụọ gị o. Enugo na nwaanyị anụta be nwoke na-aga anụrụ nwoke ọzọ. How? Nwaanyị jere nụta nwaanyị abịa na native land custom dị entitled ịnụrụ ọ bụrụgodị 10 ọkpọrọ nụra. Chief, who get You got motor? to Leave this. Who Chief, get so motor? motor, na that motor ma one. moto bụ nwaanyị ma nwaanyị nwoke nwe ya. No, chief, Ma no, make we look moto this thing ma ya well. ma nwoke No. nwe ya. Mana ya na-ajụ gị enugo na nwaanyị anụtara be di na-eje anụrụ nwoke ọzọ debe n'ụlọ. Mana nwoke ya eje nụta nwaanyị nụrụ nwaanyị ọzọ debe n'ụlọ. Nobody they say make you no marry another wife. Chief, But if you want marry another wife, Chief, let the motor where the woman Ihe gets niile now. nwaanyị niile Na, Chief, anụtara ihe chegodu. niile ọ nwoke nwe ya. amarọ m echi gị eche na bịa palọ Hey. ihe akabarụ ka ị na-agụ akwụkwọ with all due respect ihe akabarụ ka ị na-aba library na-agụ akwụkwọ Ọgụ maka m ga na-agwa. N'ile idiri na anabụ ka ịghọta ihe a na-aga na-eme. na-agụ akwụkwọ na N'ile library idiri na anabụ ka ịghọta ihe a na-eme ebe ahụ because na o nwere ibe dị oge anya. ị gara skuul achịkụzi lectures ịgbapụ na klaasị No, na-esi Igbo you know the funny part. How Oh, person if I go come come with the guy, last school finish, come go dey do chief. Because They the do truth chief. is Chief they say very- pass the law where you suppose dey do. Ka ebe na-akọwa. I no understand. So wait, Egụchara alọ ebe ka ya na. Ọ bụ ọnụ ka ya na. Chief, wait, oh, wetin you dey tell me now be I'm a say certified tattooed man. Ọ chief ka m bụ. nke echi gị na bịa palọ Okay, wait. Ya jụọ ese. na nka nwoke ụdị Ya jụọ ese. na nka nwoke ụdị Chief, Abụmọ ya ọka. ebe a ka echi gị A na-echi na nke a na-echi nwoke. gị chief na nka nwoke Chief, ụdị make I ask you, wetin you dey talk now be say when it comes to law and tradition, they no dey together. Like as a chief now, you no believe make law stay one place first, make you follow omenala. Ibu mana alọ ha na-ekwu ihe nwere customary law. The Customary customary law. law ka ejiwe nwokwu even the constitution may establish that. Okay, let's take for example say Madam Ebere. customary court. Mana ya ka nna chịkọwa even na customary court ahụ na mbọsị nwoke na nwaanyị gbasara adị ekwu okwu property ebe ahụ. Okay, so ya were ego. Maka dey ekwu okwu property. A na-ekwu okwu property ebe ahụ. So she should go empty-handed. Okay. So the woman no get right. She go still file suit for her property for her. Now wetin I wan ask? Asọrọ gị na nwaanyị ga na empty handed. Ọ bụ na aghọta ife na-ekwu. Okay. Na ọ naba ọma mgbabi aka ebunye ite. Ite o ji Ọ emesi kwesịrị efere ebunye ọkwa. ite o ji a na-ebunye ya ite Ọ bụ chagodi nwoke those ones are her properties. ọ bịara wụ isi nri ọ bịara wụ isi nri wetin you dey talk? Ọ bịara ụwa isi nri Wait, make I ask you. So wetin you dey tell us now be say any woman wey come husband house, her job is just to cook. So if she dey go, she carry the pot wey she dey take cook. She belongs to the kitchen. She and belongs to the other kitchen room. and the other room. Now wetin you dey tell us now for this okudu over wey we dey so? Ọ bụrụ ọsọsọ isi nri. Which other thing? Okay, the other ị nekwa room. bụ ụmụazị. Ụmụazị nọ ya. Ọ gara ahazi ụlọ.
na-ahazi ụlọ ka ọ na-eme ka ọ na-ahazi ụlọ. Ọ nwere ife ọzọ dị n'ife okwu kịta. Ife nwaanyị na-esi nri ịnụta ya sị ka ọ na-esi nri na-ahazi ụlọ na-enedo ụmụaka anya. Ndị kọt ekwugo na this things ọ na-eme bụ contribution. So not supposed to be wetin we dey talk now. You see why we get lawyers for this place. Contribution, you see why we get lawyers for this place. So today we don't find out domestic stuff, physical and otherwise. That contribution about with respect to property nji aka m go so mo. Oh no. Okay. Nke nji aka m go so so no. In regards You to buy this, my Yes. mana abịa na property a na-ekwu okwu ya. Abịa na property a na-ekwu okwu ya. Nwaanyị golana. Fana bụ lụọ nọ. Fe mix go their resources. Because of that mixing. Ọ bụlụgo nke fana bụ. Ọ jọọ ka nwaanyị nwa account kịta. Nwa $1 million ya. Okay. Nota di. Di enwe 100,000. Okay. Fana bụ ya mix ego together. Remember joint account. Just account mix that money together. Ego for nke fana bụ. Okay. Man ọ bụ no so mix go resources. Yes. Ifuna ihe anyị na-ekwu. So ihe ị na-ekwu kịta mana adị m interested na nke nwaanyị na-take care of house na ihe niile without contribution. Na ọwa ihe ọ na-contribute. Even if it's not finance. Mana ihe mụ a na-ajụ kịta bụ ọ bụrụ na ị were ego i wee bịakwute mụ nwa nwunye gị wee sị m nne kedu ihe anyị ga-eji ego wee mee wee tụnye gị alụ ka ị esi wee yuzu ego a wee soro ihe ngwa gị the money complaint like you call hammer. Are you telling me now say that woman no get right to that money because say she no contribute financially but na her ideas now you take make that money? Ịma na ife bụ family. Nwoke ji ego, nwaanyị weta idea. Okay. Ịma na idea bụ contribution. Idea bụ contribution. Enwere m ike nwee physical cash mana enwere m idea. At the end of the day nwoke ejile gafụ mere ya ga na iweta your know how. Nwoke weta ego ya, nchịkọ ya ọnụ. Nchozi na establish joint venture. Mana before joint venture ka njukwa our lady n'ebe a. O wee ka nsi wee ka chance wee kwu now. Na the lady weta idea. Wee mepe company na agwa gị mana $1 ya batara mana idea ya ka eji wee mepe company na wee na-ebu m. O jirizie maka na love na-ebu ya ka mmanya. O tinyere onwe ya as co-CEO. Nsogbu wee daa na the marriage. Wee sị na ọ ka gbasa. Ama nke that company na-eke. Kedu onye wee company na? Mana idea abụrụ nke ya nụ. I-register company. Enwe akwụkwọ. Enwe directors. Even in marriage. Yes. Enwe directors. Enwe shareholders. Ọ bụ na afọ ya as director. As director or shareholder. So I think it's a point that effective. Ọ bụ than to eat. Ka mmechi ọnụ. Ha gbagharịcha. Ha lọtawa. Come back home. Lọta n'ụlọ ka ịghọta ife a na-eme. Come back home. Ọ bụrụ the same thing. Ọ bụrụ ofe. Ife na-enye chibu nsogbu bụ na ịbịa nọ n'ọka na-agụ akwụkwọ. Every weekend ọgbalagaba village. Okay, ọ gụzuru ọlọ agụzụ. Ọ da agụ akwụkwọ ya bụ nsogbu ya. Okay. Ọ je na-ebenye anya na constitution. Akpọgo m section 42. Akpọgo m section 43. Ọ bụrụ ndị gba akwụkwọ statutorily. In section 72 of Matrimonial Causes Act 1973. In Married Women's Properties Act. If I needed section 1. If I needed the above. So if I na-ekwu kịta bụ na ịma na-abịa na property mmadụ na-abụgokọla ọnụ. Ofu onye amapụtasị nọọsụ ya nwere. Okay. Ọgbakwubuliza nke nwaanyị nọ n'ime ya. Ọ na bụ nwe because unu na-abụ tikọ ego gote ya ma ọ bụkwa na afọ unu na-abụ na document. Nke anụnwa dị satin na ada agbaghi. Okay. Mana abịa na nke company ị na-ekwu kịta. Ịma na nwere company na-adịrọ registered. Any company na-eme exist na-adịrọ registered. Ịma na ọbụrụ company. Ọ dị registered and inwe documents of incorporation. Inwe memorandum and article. Iwetacha akwa niile. Ị ga-afọ na ọ dị ka ya contest factory kịta. Ịma na ọ dị registered. Iweta akwụkwọ ji register ya kịta. Ife afa ndị dịgasị ebe afọ. Ife afa directors. Ife afa shareholders. So directors na shareholder fa dị iche. Kedu ife dị iche na fa na-abụ? Fa dị iche. Okay. Now, ọ bụ na afa nke nwaanyị adịrị ebe a. Fa wee divorce. So where the four get keta na? Where the four get keta ebe ahụ. Ka ife na-abịa ebe afọ. Afọ ya adịrị na document. Ọ bụ na ọ chọkwa adịrị ọsị ndị eme ya shareholder.
Man, sometimes some woman go if they can see no way fefa na cho. I don't see one woman we say tell the husband say at least make we be co-ownership. The man begin look at like say on the tear eye. Other man dey one-sided. Before the man come dey look at like say on the tear eye. Before she dey tear eye. How she go take tear eye for eye be her own? The point is say How she go dey tear eye? Man, go do first. Chalo go do. No, make this our madam talk for this matter. Chalo do. You get Man, that go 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 again na. the point Nwoke wale egi ya gote property. So se egi ya o. Denya fa nwaanyị ya. Ịma na nsị gị na ọ bụ golu nke nwaanyị. Nwoke nwezi share ya. As far as no suspense nwaanyị dị ya. Ọ bụ nke nwaanyị ya. In the same way, nwaanyị wetakwa na idea. Bunye nwoke, o bute guchu bunye nwoke. Nwoke wole ga company. Afa nwaanyị adịrọ na ya. Ọ bụrụ kwa ka nwoke nwe ya no. Ya na ndị directors ndị ba. Okay. In the if I'm not biased. Yeah. For him Balance to education. register the company with my idea. My name must be there as shareholder. So you dey tell women say women should make their open eye. Make sure say if they dey open company, make their eye dey there. You should be your name go suppose take Your name dey make love no carry you say you wan Then do they This do question am. dey very simple. Say the woman name no dey there. You know dey there, other. but chief So as a chief etu anda eva kita, register company. Where some am dey tinye afa gị. Onye ka ebu. Why wouldn't you put it no. your So wife? chief, what wetin Oh, dey the family no go decide whether I'm metie or not metie. In the same way. As a titled man, as a chief, he agwa me mmemme. So wetin you dey tell me now be say your wife give you idea now because say you be titled man, you go collect idea o. Mba, But you no go put her name. Adekopụta tụrụ ebe a. Ife nwa na-ekwu bụ na afọ ya dịrọ n'akwụ. In the same way, nwaanyị jide ego, nwoke bunye ya ọchị. Okay. Nwaanyị mepe company. Ọ bụ na afọ dị ya dịrọ n'ebe afọ nọ. Ọ divorce on nke nwoke na Ọ children. bụrụ sọ nke Ọ bụ sọ nwaanyị. nke nwaanyị. So all two ways. Ọ dịrọ one-sided. Okay. Mana ihe anyị ma na Ebere na-ajụ ajụjụ na-asị how she go take go about this thing before they sell that house so story go turn to another thing. Chief, let's assume say Ebere don go customary court. Then say okay, you and this man no dey marry again. And then for that, na the house or whatever, we can't say anything about that because there's no sharing of property for customary court. Na so you talk am. Ebere get right to go any other higher court to go appeal say because I dey hear something like appeal. If you no like wetin the other court talk, you go the next one. Or we call say we jeje may appeal to another court. Adekwudekwa appeal. Emeka ọbụrụ gwa bụ chief, Chineke mụ chief. Okay, chief. Nke bụ sị me chief. Chief Chineke chief cha za. Chief Chief. echi na bịa palọ. Chief. Ya mi de ya ogbu gị. Ije bịa palọ igbulo ogbu. N'ọdụ ofu Emeka nkwụsị okwu. Ịpụta n'ụzọ igbupụ ya. Ọ bụrụ ofu okwu ka eji ama chief. Oh yeah, chief. Let's see. Ọ bụrụ etu ahụ ndị bụ doctor na universities. Mbọsa ha yibere ha ka a ga-eyi gawn n'okpogbu ya na-agagharị. Sọsọ na bịa maka na bụ Oh yeah, chief. Sọsọ na bịa palọ. Sọsọ na bịa palọ kine ya ogbu. Asa lawyer, iwu ka nke ahụ ebe a. Nga kọtụ ili ya. Iwu ka nke ahụ mgbe Nga kọtụ ili ya. anọ na kọtụ. Ana eme chief na bịa palọ. Mgbe ruo na ebe na Council council meeting. meeting. Efu m na my regalia with okpu m. Okay, Sọsọ so na bịa palọ chief, ka because na So ka mgbe ebe na-ekwu. chief Jagode has Na abịa customary abịa na agbasara marriage ahụ. Ọ bụgodo na nwaanyị mee appeal to customary this thing customary court of appeal. Ọ jechagode ebe ahụ, o mechaa ọ ya anọtakwa. how? Ọ nwere mgbe na customary law and customary court a na-ekwu okwu ife settlement ebe ahụ. So property settlement. So okay. Ọ jechagodi na customary court si na ya adịrọ satisfied ya chọrọ ije na customary court. Ọ gawere ofu okwu nke a na-ekwu na adịrọ echenji. Man also customary court. Ka emeziokwu ọfụma. Cheka mmeziokwu ọfụma. Ịma na ya bụ Ebere. Ọ gwara anyị ma ọsọ customary marriage ka fa mee. Ọ walụkwa statutory marriage sikwasịkwa ya. Ọ bụrụ na statutory marriage faga high court ọ nwere fa na-akpọ settlement. Olu ebe afọ. One of our reliefs abụrụ settlement. Okwu property dị otu ya n'ọnya na di ya nwe ya. Kapa kee ya na fa nwere joint ownership. Okay, watago mana ọ gọba anyị ma statutory. So he na-ekwu Mana whether ma statutory ma customary, whatever it is, fa na abụnwe dị ana. Ọ bụkwa nọọsụ customary. Fajagodo customary court ka nwoke kuchi ya nga akwụ. Ọ kuchigodi ya property ka nke fa na abụ. Ọ sị ọgba dị man akwụkwọ. Ọgba ex-husband ya akwụkwọ. Okay, so ya akwụkwọ. So ihe na-ekwu now bụ na ọ na-esi na ụdịrị marriage like if na customary marriage na traditional marriage they do alone. Wait, make I understand them. If na traditional marriage the husband and wife do alone, then she go customary court to go seek for justice.
But if they do something like wedding the or justice wey dey go customary court na to dissolve the customary marriage. Okay, so the customary court is just there to dissolve the customary marriage. Mana property abụnya na di ya jikọrọ ọnụ fa na-abụka nwe ya. But what if they don't go? Dia insist ya na ọsọ ya nwe. Ọgbani akwụkwọ. Okay, what's there akwụkwọ nkịtị? Civil suit for joint ownership. You don't call another one civil suit For joint ownership. For high court. Okay, so whether they do wedding or they not do wedding, whether they do what do they call them, court wedding or not, she can still file a suit. Chief, what do you talk inside the matter? Hapụ ndị aka na-agbagharị. Okay. Hapụ aka na-agbagharị. Ife dị n'ime ya bụ na abịa na customary na nwoke na nwaanyị nọsịrị enwe properties ebe ha mere akwa ya na marriage ahụ na-agbake ife abụ nwoke nwe mana ọ bụrụzi ebe ọ na-aga kịta as a lawyer now statutory ọ bụrụ na dissolve statutory marriage nwaanyị ọ bụrụ na ya nwa file petition or file cross petition o depend na onye file ọnụ ọ bụ nwoke file petition nwaanyị file answer and cross petition na o nwere ike na cross petition ahụ o seek for settlement of properties. Okay, so there is a possibility last chief say the woman fit win the case based on lawyer. Okay, not based on title level. Based on lawyer. Now when you go no statutory marriage as expire. Okay. So the wetin you go tell women wey be say don find themselves for this situation, you dey tell them say make dem dey hide their property from their husband before dem come inside their husband house, or in asifa fanodu na be di fa na-ego ana na-ewu ili ya to their brothers and to their sons, ko in asifa fanodi fa go tinye di ha n'aka at the end of the day for na fa fulu fa wero. The truth of the matter be say the era where we dey now, women dey stand up for their rights. Okay. Laws dey in place. Social media now sef even carry the matter for head sef pass courts wey dey in place. So as a woman now, you get right to buy properties as much as you want. The laws dey say as a woman you can own a property independently. Okay. You no need own the thing with your husband. But you know they feel say some men no dey like that thing. They vex. If they hear say their wife don means you are a bad husband. You no be better person. Because man wey love him wife go wan make him wife grow. Exactly. So unless and except you no love why the man go marry bad person? The man no dey fair no go before. On we case na about ACM versus ACM. Nwa amadi versus Wosu and many others. O dey fair emego. Nwoke si nurse ya nwe, nwaanyị si mba. At the end of the day, court na-ekwu na nwaanyị gosi na ọ contribute to the property. No joint ownership. No nwe share. So dey fair emego before, but about efeta. So if you na-ekwu kita awuna, because he ain't interested now, maybe go win the case. Kwa man win the case. So gwagodi ndị niile dị ka ebere. Now find the situations like this, find on ordinary situation na kedu ihe na advice ka fa mee ndị otu ebere na ndị ọzọ na nenene ọkụ dị over keta now na situation na maka actually believe no bros ebere na situation na ụmụ nwanyị ni so many women dey for this matter. Like they fight either na motor na land na house na this thing. So wetin you dey advise such women to do? They should fight for their right. And what is their right? How we get court? Mapacho. Okay. By force. File a suit. Or file lawsuit. Okay. Get a lawyer. Or file lawsuit. What of women when no can't get money? Say get a CB, maybe say the man. You know some men they're very very tricky when it comes to all these things. And then in the process of the divorce and everything, she's left without finance. You know me say she no get. She no build that thing with the man. But somehow there's no money to get a lawyer. What she go do? And they still get lawyers when they do pro bono cases. They Yeah, still get women pro rights bono. organizations. Okay. Feed their day. Okay, so they go meet those go, people. Then they make them help them fight. That now make we get women development centers. Okay. So associations plenty where go help the woman. So women now don't get association. So what would they tell women? Say make una no die on top that matter. No be women Not the association. women association.
Okay. different associations dey Where they help. Okay. So Where una they don help. hear am for could you overtell na say as e dey hot. We dey bring matters wey be because na say issue of you no fundamental know. rights. Issue of wetin? Fundamental rights. rights. Right, we dey talk Right now. to own immovable property. Okay. Right to own Explain that one immovable again. property. As a human being, You're right. you This get is of right Nigeria. to own. So this one no be whether you be man or you be woman. No. Whether you be man or you be woman, you As a get human right. being, Whether you from Enugu, Nigeria. Igbo, Because I dey Zamfara. hear some men dey talk say you wey be girl wey never marry no buy motor. If you buy motor, man no go like wan chike you again or wan marry you because they go dey feel say you don pass their level, na im make that section of the constitution Na say perception movable and immovable properties. which is house and motor. House, motor, anything. Chief, Even how you see that? pot. Okay. Even pot. So na pot be the only movable property. Even pot. If the woman no want pot, nko Even ọkwa. Efere. n'ihe niile. Okay, chief, asị m ka m jụọ maka since ihe ị na-ekwu nwaanyị buru ite naba pot ikwe na ihe ndị ọzọ achọkwa m ịjụ ebe nwaanyị na-asị na ana bụ nke ya nwoke a na-asị na ụlọ bụ nke ya kezi ihe ga-eme ụmụazị ịma na ụmụazị amụrụ amụ fakapịakasị and from what Ebere is saying ọ sị na the ụmụazị then they with her so as a man, a titled man, you go like make your children dey with your wife. Who go take the children? Una go share the children as na take share property. Aneke ha bụ our property eke. But you wan share the woman now. You claim Aneke ụmụazị na nwoke nụtara nwaanyị amụọ nwa ya bụrụgodi na nwaanyị ahụ tomorrow si na ya chọrọzi ịnụ mana akwụchiwe bụ ụgwọ isi ya ọ je tụrụ ime nwoke ọzọ atụba ime ọmụọ nwa ahụ ọ ka mụkwa bụ nwoke ahụ nwunye. Mana where they go? Where the children go dey at the main time? Ịchịkọzie ya na ịchịkọ ya efugodi na nke mmadụ eji nke a na-ekwu okwu ya sef anọ n'ime ya na nwoke na nwaanyị sị na ha chọrọzi ịnụ arịtọn ụgwọ isi akwụrụ na isi nwaanyị na ụmụazị amụtara n'ebe ahụ bụkwa nwoke nwe. But where they go dey at the moment? Nwoke nụ. Who go train them? Now wetin Nwoke adịrọzi azụ nwa. No be my mouth you go take hear that one. Nwoke adịrọzi azụ nwa. Wait, chief, make I ask you because I know say most of the time e get wetin law dey talk about children wey never reach 18 years. Nenefa na-akọ ebe a nụwa. So Nenefa na-akọ ebe a. Ịma na iweta divorce petition for dissolution. One of the leaves na abụkebe onye na-esekebe okwu ma agaba court divorce. okay. Bụ ka onye ga-akpọrọ nwa. Exactly. Ka onye ga-anọ wute nwa ya ka a na-akpọ custody of the of the child. children Okay. or child. Now, ọ nwere ụmụ ife court na-enegasị anya before of enye custody. Generally, nwaanyị ka na-enye custody. Okay, watago generally because court believe na the children the best suited with mmafa because faka they of tender age. Okay, watago. Yes. Mana ọ bụkwa na manya nwoke custody o. A ga-enye nwoke custody mana ọ nwere ife ọ ga-egosigasị dịka na nwaanyị na-aṅụ eri mmanya. Okay. Dịka na ọ na-agba akwụna. Okay. N'obi na brothel ụmụ ife afọ gasị. Yes. Na ọma take care of the children. Ife afọ ka a na-eche ekebe mana at the end of the day ife kacha court mkpa bụ the interest of the children. Kedu onye ga-abụ Fanọdụ with arụ edo fa. Okay. Onye ka court na-enegebe anya. Nne m biko tinye ọnụ n'okwu a because as they share house where the children go dey. Enwe ike nye joint custody. Mana because nwoke nwekwa ụmụ ọ nwere ka asị Ọ na-abịa ọ na-abịa na-eneta n'afụfa ma ọ dịrị weekend ọ ga na nke nnafa dịrị weekend o. mana ọ ga na-eweta ego a ga-eji wee na-azụ Mana ọ ga na-eweta ego. Of course. Because this kind of things most of the time the fairness at the end of the day e be like say na women come dey lose for this matter. If the woman there is no more marriage and the woman don go she come carry the children I dey reason am say ọdịzi ka ya sị na nwoke nọzi na-emezi enjoy nwaanyị a na-atazi afụfụ mba ka anyị neba ife anya. Na im make when court grant custody in situations where the children still small because whether you like am or not the children will do better with their mother. Yeah, sure. So if court grant custody court go also make provisions for money wey the man go dey pay for the well-being of the children.
Okay. And so situations like only this, the woman go dey suffer. They suffer. Give custody to her, and she alone go carry the whole body. Chief, but most of the time, 1 year. So chief already where they talk say the children go dey with their father. The way they even see this chief, once as the woman they go, another woman go come inside, and then wahala go dey. Go suffer. But this kind of thing now, when they don't carry the children, give the woman, make the woman they take care of. The question is it not normal? Say that house, they go allow the woman make she did that house train those children. The house already. We don't agree first, say now 2 of them. Okay, we don't agree. This is a better house. This is a better house. This is a better house. Because They better get 2 children. Okay, but she get the house. Larger share or larger interest. I agree. Even if not 2 of them get. Okay, chief, you agree small. Wait till me that small will remain where you never agree finish. Small. Okay. I agree small. But wait, this small way they talk, you get as a be. They don't say divorce, don't they? Now the woman, they say, okay, because Ebere get land, Ebere get part of the money where they build the house. Okay, in that case, Ebere ye busy no. Ebere busy no, kedebe chief ugano. Ebere go balance chief. If Ebere want. What if Ebere no get money? Now take physical cash. If we go to take balance chief. If we go to even handle, what if Ebere no get physical cash? If I the simple. Ebere nwoke notara. If I the simple. Now dika Ebere nwoke notara. If I the simple. Now what's in the ya bugodi na akwụkwọ nsọ. Ya bugodi na akwụkwọ nsọ. Ejegodi aka hapụ no me na je no na akwụkwọ nsọ. Ya bugodi akwụkwọ nsọ mgbe Chukwu kechara nwoke. Mgbe ọ chọrọ ike nwaanyị, ka ife o kere nwaanyị as. Help her now. No, na Samson na anụ ebere chere ka gwujo okwu na Samson na anụ ebere si ya chọrọzi ibu enu ebere bụ na ebere emere ya dịrozi eme ihe ahụ akpọtara ya ka ọ na-eme ọ sị na rugodo ụlọ mba ebere ka na-enye aka n'azụ ụmụazị ya ogo azụ ụmụazị na Samson jiri weta ego ya eji wee zụ ụmụaka ka ha dị anyị ekwu so kedebe ebere ga-anọ chief Zagodi Majura kedebe ebere ga-anọ wee zụ ụmụazị ya. It's a very vital question. Ọ nwere ebe esi wee nụta. Okay, ọ ga-akpọ ụmụazị na ọbịa. Ọ nwere ebe esi wee nụta ebere. Before allow na. Ebere si n'elu wee. Ọ nwere ebe osu wee bịa. Ya na bagode ebe ahụ. Before allow na afọ, ọ nwere ebe chief bi. Ebe di abi. Maka na ọgba kwa ana. Ọ nwere ebe obi nụ. Okay. Ọ nwere ike firm agreement. Ebere na ụmụaka na ụmụazị anọ n'ụlọ. Chief. Ọ bụkwa na ebere nwere ego. Fele n'ụlọ. Okay, because him and the farmer be with together. Farmer be living together. So ọ bụrụ na ebere were go eji settle chief. Fele ụlọ. Eme aka fa ga-esi wee kia. Or court ga-agwa ka fa ga-esi wee kia. Mba, court nwere discretion to determine. Okay, court with the discretion. They say more percentage. And court may put certain things into consideration. Yes, etu a ebere swe wa. Yes. So share ebere ya dey higher. If the can do contribution ebere. Kedu onye kwa ma Okay, cheru kanjo. Even na most times na the court of law ana see evidence. Already find a man without evidence. Of course. Oburuze no way go si wedding na where evidence go see na ebere contribute the ego ni ihe ni na eme wu joint account. Mba no. Or na owe ke ebere say withdraw cash. Mba. We na-enye tia kedu backup kedu evidence we ju back ya o na agafa. Okay. Ịma na ife na-enye ebere nsogbu kịta wụ na ana ogote before no dị ya. Amara onye ji abịa afọ ebere ya dị n'ebe afọ nọ. Ọ dị enough evidence. Mba nke awana. Ụnọ ka a na-ekwu maka na ọrụ na ana. Ọ bụgodị na ọtinyere ego eju elu nọ. The fact na onye awana. Ọ bụgodị so di ya loan afọ ọ contribute gonu. Okay, so percentage eke ọ say 50-50. Maka na all depend on the discretion of the court. Mba, ana eme contribution, ana atụ akawo. Akawo kwa? A na-atụ na akawo na eme contribution. A na-atụ akawo na eme contribution. Mba chief, kọwagodi ihe ị na-ekwu maka na ọ tara. Even na-ekwu ka m na-ekwu sinsi na ọ nwere ife ọzọ. Onye a na-agbagharị eje n'elu eje n'ala. Na ebere si na ya chọrọzi. Ọ na Samson si na ya chọrọzi. Ewe na Samson bụ di ebere. Na ya chọrọzi. Ebere anawanụ be nne ya. Ọ bụrụzi ebe nke ya na ụmụazị. Ọ nọ n'ebe ahụ. Ana ya mezie gịnị? Okay, ọ bụrụ na ebere okay chief ka njọ gị. Ọ bụrụ na ebere si na take care of them. Take care of them where? How? Where? From where? Ka ebe ọzọ ga-esi wee na-eteke. Ha si ga-esi bịa wee na-take care of them n'ebe ha nọ mbube nne ya. Okay, cheru chief ka njọ. Chief ka njọ. Agbajugo m aja ọ na ebere nwere ebe esi wee dute ya. Chief cheru ka njọ. Okay, ya ebe chief na-ebi before eruo na. Okay, o wee fe nchọ iju.
ka anyị sizie nnọọ na ebere sizi nsogbu adịrọ chief were nnọọ ụlọ mana document ya o change after her name is still there na she get the land and she come say okay chief take your house but I want my land how we go do the matter chief take your house shebi say na your house no wahala take am but I want my land wetin go happen because you cannot hold your own and hold somebody's own ya ka na mgbe lụtara nwaanyị mgbe Samson lụtara nwaanyị chief na law we dey talk here her name dey the certificate say na she get the land and she no change am customary native land custom wait is it custom saying as she don come inside your house na you get the land even with her name written in the documents of the land chief na wetin custom talk make we hear because people wey dey outside here dey hear the thing is the custom saying chief Arụana okay Emeka maka okwu ikwu kịta maka okwu ikwu kịta oya wait chief never vex ihe weta ofu ọkụkọ chief see wetin we dey talk na ọjị na anọ chere ka m gwachagodi ihe ọ na-egwu because okwu ọkpali chief okay sorry chief iweta ọjị na anọ chief echi na bịa palọ iweta nzu iweta ọsọ ọjị oya chief na-edo ya were mgbaghara all these things now e dey for law court all these things na law back am up customary law this way they tell am make bring now anybody wey insult chief they bring all these things for customary law na law talk am because everything wey they talk here na law for people wey no know ịgaruo obodo ọbụla enwere rules and customs na-echekwa ha amami na wata so na-etu a Emeka kpalị mụ wu chief kịta ife a m gwara ya kịta okay but we still dey talk about ebere we never see one go foul and every other woman wey dey listen to this thing because most times a lot of women don die for this matter ụmụ nwaanyị na-ata afụfụ in fact ọ nwere nke mma ya na di ya rụchara ihe niile wee ụlọ mana funny enough ọ wee bụrụ na next of kin di ya tinye ebe a bụ nwanne ya nwoke kama nwaanyị kedu ihe ya emodere ha na gị na di gị wee joint account wee business ọ na-ebum mana the man jee n'azụ tinye the brother as next of kin nwoke ife mezie nwoke wee nwụọ ka ezi next of kin wee bịazie wee sị nwaanyị nọ ya ọwụ next of kin o nwere ihe gbasara ya kedu ihe ọ ya eme Mbappe na nwunye ya ha werezie nke onye ọbụla Mbappe na nwunye ya mgbe ha na-abụ gbasara ọ nwere ife nwunye ya ketara maka na the man were ya tinye mama ya as next of kin ihe ka ọgwụ efu gị mba na unu awatara ife anụnwa ndị ka na-ekwu Hakimi so next of kin o nwere ife o nwere ime with property eziokwu mana chama ndị mba ọ bụrụ ya ịma na nwoke nwe ezinụlọ nwụrụ okay ọ bụ na family ife a na-akpọ court marriage mbụ statutory marriage na yes o nwere steps of inheritance akwụwatago ọ bụ na nwoke mere ọwe okay nwunye ya bụ na onye izizi ga-ebuzo inherit na-emeghị next of kin na nwanne gị nwoke meghị next of kin abụrụ na ọ gị nwezi property so many women no know this thing now so many women no know this thing because once the man die you just hear say na maybe next of kin abụrụ na ọ gị nwezi property mba so kezi how would the next of kin and again ebe na ife a kịta gị na nwoke nwekọ property ọnụ ọ ma nwụrụ dị anya onye ọzọ dịrọ possible ọsọgodi abụ na ọ dịrọ next of kin na ọ bịa dee ya deed of gift wale anya as gift deed of gift okay as dash to somebody else nwanne ya nwoke nke so ọnwụ okay ọ ga the court ya ghọta a na-abịa interviews gift ife ma oge nọ ndụ before nwụọ okay ọ dị ọkụ valid because ọ dịrọ valid ọ na-enye ya ọsọsọ nke ya ọ ife naanị gị nwe okay ife ya wa not ife naanị gị nwe ka ị ga-enye nwe mmadụ ọ bụrụ mụ na gị nwe ya ị bịa sị m na iche onye ya nkwete anyị enye so ihe unu na-ekwukịta next of kin o were maka afụgo m ụmụ nwaanyị na-ewe iwe ọkwa iwe a na-ewe ha maka na di ha etinye ha as next of kin were nwanne ha nwoke etinye as next of kin ife anyị na-ekwu na ka njugodi Emeka na ebe ihe ọ na-amagharị ịwa ka njụ ya gwa m ya na n'ụlọ ka ọ ghọta ife a na-eme ebe ahụ na nwoke nụrụ nwaanyị megide ọmụtasị ụmụ mụta nwoke mụta nwaanyị megide nwoke anọcha ife ọ nọcha nnaba ọ bụrụ ọnwụ ya nwoke dị ọkpara ya ọnwụ ya ga-eme ihere ite obu ya ahụ ka ọ bụ dị ọkpara ya
It's part of the man's property now. With ihe ndị ọzọ. With ihe ndị ọzọ. No, with ihe ndị ọzọ. Okay, ka njọ ọ wee fe nchọ ịjụ. Na di na nwunye bido company. Ịma na ife a na-ese nnukwute okwu. Di na nwunye bido company. Fe megidezie company na-akazi nka. Then ha mụtago nwa gafee 18 years. Nwoke wee nwụọ. Ọrụ nwaanyị ka wee company. Ọ ya ejizi maka na nwa ya nwoke etolitego ọ bụrụzie na ọ bụgodị na nwa ya dọrọ 18 years nwoke nwụọ ọsị ya jide onye ọbụla mee next of kin nke ọ matara nwoke nwụọ nwunye eteke n'ova nwa ya dịgodo 15 years ọ nwere ike ime ya director padịlebo mana next of kin ha anyị na-ekwu na ọ wee ọ na-gbasara ego physical cash a na-edebe na ebe a na-esave ego ọ gbara ọka law yes ọ bụrụ next of kin ya. Okay, makana this next of kin, you get as they take confuse me now. Wetin be next of kin? Make we know, so I make people understand because so many people, even me, they misunderstand this thing since so okay, they feel next of kin. Ka injọ. Ịma na kịta nwoke pụta na bank next of kin ọ dị ife masịrị ya mana ife a na-ekwu okwu kịta bụ inheritance. Kin the case na mmadụ with kindred, your member of your kindred and stuff like that. Kin. I want anything to do with inheritance. Inheritance dị iche. Okay. Na the family as next of kin. Edere ya no ga inherit because onye nọ ndụ chọọ ka mmadụ inherit a property ya. Adem ya by if you next of kin na bank papers or whatever. Okay. It then will. Oh, there's ya will say ego dị ebe a ana m enye onye a. Ọ dị ebe ana m enye onye a. Even na ọbụgo na onye abụrụ next of kin, ma ndị go na will. Ọbụgo na ọbụrụ nwunye gị. Ịchọkwa sef property inwe naanị gị ịchọkwa ide wee sị na ụmụ ga makete ọ nwere ife a ga-eme ide the will ndị bụ the beneficiaries na the will nwoke nwe ofe all the property wọle ego dị na bank werukwa ego dị na bank ọ bụrụgo dị na ha dịrị ebe ọwas next of yes as far as na nwoke dị will sị na onye a nwee ego dị ebe anụnwa na Emeka nwee ego dị na Unity Bank Chibuzo nwee ego dị na Union Bank. Mbọsị ahụ fe Jen Bank ahụ je wọlụ will claim lie. Okay, jiri will ọnwa nwoke dị je next of kin. So will supersedes next of kin. Or if anyị na-ekwu kịta. Adekwu supersede. Next of kin anọrọ in line of inheritance. Unless my next of kin afọ nwunye ya. Because legally nwunye ya bụ the next in line with respect to inheritance. Okay. Ọnwụ nwunye ya step on in. Okay. Mana afọ onye dị as next of kin nwere ebe ọkwụnye with respect to inheritance. Next of kin bụ ọ ya nwere onye agha ya contact no. So ife a na-ekwu ichiba moto kịta asị gị next of kin not you. Ife ọbụla mee dịka na abịa nwa accident n'ụzọ abịa na manifest of next of kin akpọ ya asị na iwu na-agakpọ nwunye ya mba onye afọ ọ dị ebe a contact ya asị nna nekwa ife me onye anụnwa ọ nọ n'ụlọ bụ dị otu a. Okay, so it's a next of kin dị. So ụmụ nwaanyị ewezina iwe na di ha narị because if I na cause a lot of issue. A lot of women dey vex say their husband no use them. Even na ọbụgodi na nwoke ahụ edere will. Ọbụgodi na nwoke ahụ edere will na ọnwụ like that without a will. Enwere ike ije na court apply for ije na probate for letters of administration. Okay, kefe letters of administration no go. Oh, letter just like etu esi wee nwee will asị gị na ego dị etu a. Letters of administration ịla ike ọ bụrụ na nwere ego nwoke ahụ nwere na bank and all that you cannot go to the bank ihe ejenwu na bank ihe withdraw oge ọsọgodi na ọbụgo na otu ego afọ gas next of kin you can ihe ejenwu na bank ahụ je withdraw that money. Okay. So with that letter ọ bụrụ na nwoke nwere will all with letters of administration ka ị ga-efil ego ole nwoke nwere with account dị etu a na bank dị etu a TSO those things kwụọ ụgwọ kwesịrị ịkwụ to gọọmenti all letter of administration pụtazi iwe ka ihe ka ihe eweje na bank enwe ike iwefta that money. Ihe ikwu kịta people like me amaro I no know people so many people no know because afụgo m onye nwe unu ego ya nọdụ na bank for years ndị ibe were access to that money. So ignorance a ka a na-ekwunu si ife anyị na-achọ na ọkụ dị over ka anyị na-agwa ndị na outside na-aghọtara ife bụ ụlọ ndị otu because so many people ego fa nọdụgo na bank gbarie maka na family ife ha ga-eme so ihe na-agwa ha kịta wa ha jee weta letter of giving administration mana letter of administration ọ na-egbu oge
maka na ife na-enye nsogbu ọ bụrụ na ọ na-egbu oge too much because n'ihe ọbụla a na-eme n'ụwa nwere usoro okay like ị ga-emecha ma newspaper publication and all that, and newspaper publication and o nwere time frame by law ọ ga-anọ, you understand, before you will take another step. So all those things were the only time on a take. But not take it for no take it the whole year whatever. Man, another thing on eri ego. Maka na sometimes ihe na-emekwa una abia check ego woke we na account. Check if I get ego aya akwụ we weta letter of administration na asi na onye ọbụla gbakwa anọ. Ọ na-erikwa ego. Oh. Ọ eri ego cha na percentage. All depend percentage no na ego from ego na all depend on the state. Each state na charge differently. Okay. Let's assume that the man with 10 million na account. On state ga sige na ka charge you 15%. When they ga sige na ka charge you 12%. When they ga 10%, when they ga say 3%, 5%, all depend. Okay. All depend. So what putazi ego ekeri ego. The same thing with property. They can how? Yes. Based on location, the nature of the building and stuff like that. Iwana more or kedu ihe me government ye ji we charge or na ndị be ga maro ebe document gị dị to take the land and start working. Document dị. Ịma na letter of administration bụ inye gị ikike ma authority from government. So now have the land. Administer this property. Okay. So, when you get that thing, faga charge gị. Mana ihe na-ekwuzi kita because ihe nwata now situations like this, it is best na di na nwunye tiri afa ha na document for safety purposes. Maka na situation where we say na the man get the land, he can't die, and I will now have to go through this process to the government, do this before government go come collect. It is even better for the man to write his will. But so many people they write will for this government. The problem with us be say how many people they write will? Once they say will, everybody mind they go say you go die money, today, you go die tomorrow. Say the person go die. Go die, nah. But wait, so this will of issue. If na man will get only one land, now one land will make am right will. Because that one land, that one land fit cause problem where you no even expect. Okay, make I ask you. No be person wey get lawyer dey write will. I think say they say to get to na serious money. No be person wey get lawyer go write will. People like us wey no get lawyer, how much we get for bank? We'll come go write will say go meet. But we go call lawyer. Go meet lawyer first. Make you know how much they charge. No be to just you don't assume. For how many because years? Because this is an assumption. Okay. Person go just assume say if I go meet lawyer now go charge me this one. Go meet the lawyer first. You know why people they always feel say if the right will not die? Because sometimes tell us now as lawyers, if I, for example, say I want contract you to be my lawyer, we go write my will, and I can't live for the next 15 to 20 to 30 years, I go to pay you every year, as person we write will, or as you write them, it don't end, I go carry and keep for my house. You write the will, you don't end now. But I think they say a lawyer they hold the will. No be for your house you go keep am. No be for your house you go keep am. Where we supposed to keep her? Plenty. Where they say keep for probate. If you keep am for probate. For probate. For court. For bank. Okay, situation where we say the lawyer no con dey alive again. Sorry you. Because sometimes things happen, death they happen. If I don't write will, lawyer write will for me. The lawyer come somehow the lawyer can't die. Is that will still valid? It is still valid. It's still valid. They do search for probate. You go register them for probate. You register them. If you even say the lawyer don't die, the man don't die as he be because that the person will die and they go to they put search. Search. Yes, you for can probate. For probate. Make they search whether so this thing. The person right will. Proof for if he will, they probate. If he did, they go bring them out. Yes. This one a serious case. So you see why would they talk say, you see this program, if you miss some, you're on your own, and they tell you, because you go learn so many things. As I did like this, I don't learn a lot of things, and I will still they learn a lot of things. So make we go back to Ebere now. So what would they tell Ebere? Would they tell her, say, may she go collect the land, leave house for the man, or may she go fight so that the law go give her everything, or may she fight so that if the man sell the land, the house, they go share the money? Sister Beg, make we hear from you. What Ebere go do now? Say Ebere go file civil suit. Okay. Against the man. Make court decide. Now court now go use in discretion decide whether
they go since na joint ownership both of them get for the property. Na court now go decide whether they go sell the house, okay, share the money, or whether Ebere go balance the man in share of the property as in take contribute to the property. Okay. So everything boils down to the discretion of the court. Okay. Esquire, make we hear from you. All of them are the same talk now. Okay. They talk the same thing way. Yes, right to own property is a fundamental right. Fundamental right. Okay. Because the constitution give everybody right to own property anywhere. Yes. Whether you be man or woman. As far as you be citizen. Okay. So you go approach court. Whether by way of fundamental rights or by way of normal writ of summons. Tell them say this property na you and your husband get husband get them. Okay. Make court declare as joint ownership. Okay, and at that point the man no go fit do anything. So Chief, why should they reason that? Should be include say make order for them to share sell the property, share the money. Okay, she can make order, say make them sell am. She go make she go seek for order. But what if court come make that order and she don't want to share the? No, she don't want to sell it because she don't get house. If she wants, she go add them for her. Wetin she dey claim? Okay. Say she go tell court, I make order, make we go sell am, share the money. Okay, but if she no wants, she can say court, I no get around. She go state wetin she wants. She go state wetin she wants. Now she dey file the suit. She go state wetin she wants. She go state wetin she wants, make court. So na court go use in discretion. Say okay. See as it go be. Okay, Chief. How you dey reason this matter? Because as it be like this now, as a chief, let me come as a lawyer. Okay, no more as a chief. Not as a chief now. Why make we hear you? As a lawyer. Okay. As it be, the woman fit approach court. Okay. Or the case down court. Wow. In fact, sef, on nwere ike ọgba akwụkwọ anwa sef, on nwere ike file motion for injunction. Can we injunction? To restrain the man from selling the properties. For the man from selling the property. So on nwere ike just file akwụkwọ before or file motion for injunction. Nwotagodi court injunction. Exactly. Ka nwoke ka property digodi. Ka nwoke gara area before court decide say at the end of the day ekpechi ikpe if onye nwe the property no onye nwere. Okay. So the woman, Ebere, can file a suit. Okay. So how you na go mama in show akita una. Iwe situation no now. Iwe iki file suit. Zo ife bụ nke gị maka na wine na working na we property now. Bros are working na we property. Exactly. Even if young girl now, for example, we go ije gwana. We go ije aruno. Will you advise such a girl to go ahead and build the house even though she's not married? Because most of the time abia na umu nwanyi na nubedi were ono we moto we ana ka asino we zonye ga anofa. As a lawyer, do you advise a young girl who can not be naya we see her papa house to go ahead and build a house if she has the money to? Of course, why not? And then if she won't come marry, will you also advise her to change the ownership to become she and her husband, or may she still keep her saying her own? It all boils down to her. Because now most she times will decide what she wants. But as a lawyer, is it advisable? No. This one not be matter of as a lawyer. Okay. It's a matter of what choice she wants. Now she will decide whether she wants the property to be joint property with the husband, or she wants to retain her property as an independent owner. Because most times some men go tell say, it shows you don't love me. You don't love me simply because say as they marry the girl now, the girl don't refuse say they know she no go bring out the money. In fact, I don't see case where we say the girl get house, but as him they marry the man said we go sell the house, build another one because I'm a man, I cannot live in your house. How you take inferiority complex? That guy one only really go ya. Okay, so yeah, sometimes it's like you emotional prank. Okay. This kind of thing when you go na the man already will go target don't wait for nacho. Okay. Obviously, you use opportunity as love in the name of love. Say, they are Okay.
So if anyị na-ekwu bụ onye ọbụla marụ law mmadụ nnọọ ife law kwu ọ bụrụ ịma na ignorance na-eme anyị nche ife ignorance is really as in they deal with us back and front. At least Ebere don't know now say she fit file for motion say even restrict the husband from selling the land before they go start anything, because if she no do that it's possible say before the court go begin sit the man fit don sell the land abi. Even if you sell am first way buy am end up buying nothing. No, but in that case first way buy am how the court take consign. If I sell property give you at the end of the day court no be me get or say na joint you don buy nothing na. You go refund the owner. If you don't I go refund you na. That is the position. I go refund you na. That is the position. So Because any title wey you get over that property wey I say to you derive from my original title. So if not me get this can water now nwale alesege me ka bia sna nyanwu ya obule eziokwu na nyanwu ya onwe ife gote. Man of fraud. Yes. With the law punish that person for selling something that does not belong to him or her. You cannot give what you don't have. So na criminal offense. That is another suit now comes in. The person now files against him. As criminal offense, you see that way with the Man talk. so just can never. How? That is onye olesi will at the end of the day for now. If all lesson, I only for lesson, and only if at the end of the day, only get all natural or say reformed on Let's go. No be the money still do. That is the thing. Personal money no they stay. But now one account to still recover your money. You got one account civil suit to recover your money. Still file a petition. Yes. Against the person. So it's very important. Say even anything Because onye na-ega na agreement. Na agreement a na-ede. Okay. Onwe clause na dey above. This land is free from all encumbrances. Okay. So it goes against that statement. I will reimburse you. Okay. So For now, that clause na dey na agreement. Law amaka kwa. For people who no know, you see law too. I'm telling you, if you know your rights, nothing will shake you for this Free country. from all encumbrances mean no na. Ana na-elese gị. Onwere ego azụsa gị ya. Onwere ego asị gị pụọ. Onwere ego asị gị na ọbụrụ nke m. Okay. Na ife niile zuru ezu. Okay, but make I ask. But even with all this law and all these things, so we don't talk. So, kedu ife men na mgbe ọbụla nwaanyị nwụọ before you say Jack, they don't pursue her come off for her husband's house with her children. And nwoke nwụrụ ana. Before you na-ekwu ndị be nwoke abịago chụrụ nwaanyị chụrụ maazị chụpụ. And even presently now 21st century ọ ka na-eme, and yet all these laws dey. How will the lawyers help these women who find themselves in such situation? Maka na mgbe ọbụla nwoke nwụrụ ana ọkacha nwoke nwere ego ịbịa na ifu ụmụ nwanne ya nne di nna di onye ọbụla bịa na asị oya pack and go, we don't want you, we don't want this, and you see the women, they will go with their children and then they go begin to suffer. Kedu ha na-ekwu maka kedu na ignorance when we dey talk. So how do we keep educating these people? Oku Jehovah is where we educate people. Yes. That make we dey here. And today, social media is something else. Okay, now so women can cry out. Now you know one day educated because you want to use your data. Just they watch dance for TikTok. Okay. So many things there on social media that you can learn. Okay. So like we dey here now. This is one of the avenues for you to learn and know your rights. And know your rights. Okay. The best thing in any situation, walk up to a lawyer. Kowalia. You understand? Yes. This is situation. All the lawyer ga-agwazi. So wetin dey talk, we should always make a lawyer a friend. Of course. No dey fear price. Una price dey shake person. You go just dey assume. Go meet lawyer first. Now when you meet am, he talk to you, tell you, you go now know whether you know. No, sure. Mana ụmụ ihe a amacha ụmụ ihe ignorance a ka isi wee kwuo maka na ọtụtụ ụmụ nwaanyị abago na this situation, but isi ha apụtara, they even died in the process of depression and all these things. A na-emegbu nwaanyị mana taa anyị na-asị na ụmụ nwaanyị find themselves in this situation, they should do what? Make them cry out. Look for women, cry out, look for a lawyer. Okay, so ihe ọzọ nchọ ka njọ bụ
for example, no woke one wife niile ma ana ma uno. Because even an omenana in our African tradition, oh, na bendocha o wife yemen one yasu woke, leave my house, leave the house. O go no woke ruru no. O say leave the house, woke buru akpe. Move. Man ekute ife na Nigeria. As in, who born you? Say you just call and say you and your husband get issue. Say leave your house. Even if now you build that. For Nigeria. Now you commit, you go. You go. If the man commit, you go still go. So what is the law saying about that? Because it's getting out of hand. And the woman get everything. No, now in fact, it gets a woman where if they tell them now say, leave my house, everything will follow. TV, chair, rug, spoon, bed, like everything will go with that woman. But yet you see the man shouting, leave my house, leave my house. In such situation, is the woman wrong to tell the man, leave my house, when any case arises that she doesn't want? As a lawyer, here in Nigeria, we're not talking about any other place. Can the woman stand up and tell the man, leave my house? The woman own property. She can tell the man, leave my house. That's the same thing we dey talk. The man go gree go. This Ebere's case goes 2 ways. The man go gree go. Imagine a man. And he's a titled man. With his red cap. With his red cap. Give you honor. And I say, leave my house. No, you get house now. You carry red, you go buy red cap, you don't buy house. You should you buy red cap, red cap chief with his red cap, and I say, leave my house. You go leave, oh. All the red cap chief guys say, leave my house. It's the other way around. Who get house? Chief no get house. If na him no get house, what do you not go leave? How you want to take leave? You know, okay, let's hear from you. Like this is a better case now. If courts give her custody and a joint property, now I get custody. Yes. So then leave for joint property. Court will look say, okay, because he will take care of children. The man will go alone. Oh yeah, now. Go tell the man, leave the place. No, not be say go tell him leave the place. Na joint venture. Okay. Court go use discretion. And then with the best interest of the children at heart. Okay, the children. It's okay because of the children. Oh yeah, it's a joint venture. Oh yeah. If you are not selling, if not part of our lives, if you are not selling, I can balance you. Okay. Instead of, because you know get as they want carry something, divide the house now. Yes. Except you get me so they will fit take divide the house. But it no means if it's okay, since they want to with children, she will train them. Oh yeah, you can balance up so that she will leave. So that she will leave, or so that he will leave. So that the man will leave, depending on the percentage. The relief what the woman they ask for. Okay. You understand? Okay. So now make I ask, because people wait outside now want hear individually. Just as with the advice, I beg, in few minutes, talk to every woman who be say they a better situation. Tell them wetin you feel say they suppose they do before, after, and during, before they enter marriage, when they marriage, and after the marriage get as it take scatter. Or if ever kwesịrị na mo the more do kwesịrị enye ụmụ nwanyị. Onye ọbụla nwere right inwe property. Nwaanyị eji ego azụta property. Ọnụ dị openness sikwa na key to marriage. Yeah. Because gị nwa na onwe gị ịnụta di fọ na di gị na-ezolu gị ife ụfọdụ, the man dey happy. So mgbe ebido keep ebe secret, a man na marriage ga-ebido daba. So onwe ego gote property, ọnụ dị open. Mana nweza ka ife si wee dị. Chọbazi right ya. Okay. Man if our property ọ acquire before nobody ya. Ma ọ nke ọ acquire oge ọ na-anụ di ya. Ma ọ nke ya na di atikọla ego wee zụta. Yeah, didn't open the marriage. You want to get eziokwu. Okay. A man is life. Okay. Esquire Milka biko. Gwa ụmụ nwanyị nọ n'ọnọdụ ebere a. Owe ndụmọdụ ọbụla ịchọ inyefa biko. Inyefa kafanụ. As a woman, as a single woman, you do opportunity to say you buy property. It's not bad that you tell your husband about it. You can tell him about it. If you choose, it's all a matter of choice. If you choose that both of you should make una own the property together, now still your choice. If you choose your own property as an independent property, now still your choice. But if at the end of the day, it can't happen, say your case can't be like a berry case, reliefs plenty for you. Okay. Courts there for you to do. Laws there will protect you, will back you. Okay. So even in the marriage tomorrow now, you say you want buy property as love they sweet you. No buy am as Mr. They can't write Mr. and Mrs.
Okay, because anybody can be Mrs. tomorrow. Mr. and Mrs. Chigozie. Okay. That is not a legal entity. So what are they supposed to write? Wetin they go write for you now? Mr. John Chigozie and Mrs. Chibuzo Chigozie. Okay. So that if tomorrow it happen like a Ebere case now, everybody go know say na joint property. Okay. So in that case now, another woman no go just come, one call. Another woman no go one way, come collect wetin you suffer. Wetin you don suffer for. Okay, so Chief, make I ask you, in few minutes, educate the likes of Ebere's husband, wey be say they marry women wey don already get land, come claim the land, come build on top. Wetin you fit tell such men? Wetin be your advice to such men? You know, say marriage. To marriage is the ordinary. Is a contract. Marriage legally is a contract. Okay. You understand? But being marriage, two people are coming together to be one. You understand? That's why the thing which you other affair as ordinary civil contracts. You understand? So I am a mother and Abuja together. Moto acquire their property. If even now, I'll be chagodi port tomorrow. Those children can forever ebidolaka. You want to go? So now, even them advising them okay. Now, I take is the advantage. Okay. Not to take advantage of. Now because now, why? It shall take advantage to gather or get everything the woman suffered for. Okay. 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 So if you na some abia na one were property in ihe just that opportunity where no ya care where ma acquire those property. So if you na say factory no one fa jiri maka love or bro maka ife one where no the woman. Yes. Okay, ona nuge oku diova kanino. Anything you want, anything we be say you feel say you no understand whether law go back you up or not. All you need to do now to drop message for us for this number where you they see so for the screen, and we go attend to you. Also make we get your comment. What do you think? You think say Ebere get opportunity to win this case, or you think say the husband get everything? All you need to do now to drop the comment for the comment section, and we go they respond to you. Just I still remain Ekure Onye Kachuku. Have a lovely day.